afụlụ m this guy like anya wee nụbịa mana mụ na ya na-aba akwụrụ rinne o anyị kwụrụ ife dọka 2 to 3 months before m wee nụbịa so m wee bata bie na the guy na-alụ n'ebe a na-ele fon and ebe afụ na ọ bụ onye isi o yọta kịta na ọ na-enye mmadụ ego rinne like ọ dịrọ stingy atọl ife ọbụla ị na-alị ọ na-enye gị ọ sị bụ ya na ya na-abụ wee bili mana ka bata bie ka anọ wee malụ na ọ na-adụ ajọ deti na ọ na-adụ ajọ deti ya wee bata bie edosia ka ọ dị na klin be klin si esi na nke abụrụ problem ya ga-eji aka na-eteki care of the house yọta ọ na-adụ klin ya mụrụ na nke a bụ jee n'isi isi until ya wee malụ na this guy ada asa arụ na this guy hetisili mmiri na ụwa a ọ da asa arụ ọ chọrọ ịsa arụ ọ mara ya like ọ laikịrọ mmiri atọl ọ sị bụ nne m mana di ya ga-anọ 10 days na ọ sabarụ 10 good days na di ya sabarụ ya na-ayụ ya na ị ga-asụ akwa die na ị ga-asụkata akwa sụkata akwa ofu akwa ga-egbu ya ịwụnye azụ na mmiri sọpụtara na akwa die azụ afọ ga-anwụ ọ sị m nne ya wee bido wee yọbịa dị ụtọ na ọ bịazi imetụ ya ka ịmagolu ọ na-asọ n'iyi maka na mmadụ ka ya bụ so bido sebere ha okwu ha bido weli esebe okwu ya na-asị anya saa arụ nke nwa bịazi imetụ ya ka anya ajụ ịmagonu ọ sị na ịmakwa ihe dis guy mere ntụ ma ọ ga-eje saba arụ o je nweta enyi nwaanyị n'ọfịs dis girl wee bido gobeli ya pafum o were detene bata o tinye na akpa ya ọ ga-abụ ọ ga-afụ degal ka ọ gbaa mana ọ na-aṅụ ajọ mmanya na-aṅụ ajọ ife ọṅụṅụ bụ die na-aṅụ ajọ si m na ofu onye gbara ọlụ niile ọ ṅụsizie mmanya batanye je na akpa ya nyafụ de pafum na-eji nwayọọ weli ezo maka na expensive one ọ sị m maka na mgbe ụfọdụ ọṅụsị abata dị n'ilana na-eje na akpa ya fọchala ego nyeluzi fọchata ego na-afọchatazi pafum ya wee sị ya ji nwayọọ ya fọchata nye edobela onwe ya o wesebele ya na enyi ya nwaanyị okwu ọ sị anya gosieli ya ife na ya ma mfụzi ya na ọ ma mgbazi ya na ọ ma mme nke nwa dịka ebido kọmplen bakwana ka ya sa kọmplen ntụ ma ọ ga-asaba arụ dobe ọcha ọ chọta enyi nwaanyị ọzọ ọ sị m nne ma mma ka ya si wee malụ na enyi ya nwaanyị nke izizi na nke ịbụọ na-esezi okwu na-anụ ọgụ maka na di ya maka esi enye mmadụ ego ọ dịghị n'anya n'azụ were enye mmadụ ego so the first one na the second one wee nụbazi ọgụ wee sebe okwu wee zọba di ya azọba the first one wee bịazịa wee kọọlụ nyanwa ọ sị m nne ya wee ka na-edi nke afọ na di ya na-aṅụ ife ọṅụṅụ na wikendi otu ụfọdụ abụọ chọọ ịga anywhere ịmagolu olu okwu n'ọtọ enye mike ka okwu okwu na ọ ga-ekwugide okwu kwugide okwu a na-ayọzi ya dobezie ife eji ekwu okwu na ọma ngwedobe na ọ ga-ekwu so ọkọkọta n'elu ọkọba n'ala si ọ na-akọ akụkọ etu ọsọ agba like ọ na-akọ out of point dị afụsili anya so ọkọkọta jesi etu were aka dobe n'isi ịmagolo ife la na-emie maka na mgbe ọbụla fa chọrọ ịpụ o je ṅụọ ife ọṅụṅụ na ọ na-ese yes ihe tago ya jụọ onye kedu ife iji aṅụrị ife ọsọ na ọ na-eme ya na-alụsi ọrụ ike na ebe fa na-alụ ọrụ ịmago ndị na-alụ fom ọsị m nne den ọ maziala ya arụ ha chọzikwa ije ọdịnarị wedin nke nwa maka na o ji ego ịmagolo na fa na-enye ya respekt abịa sị ka enye mike ka o kwuo okwu nke nwa nke nwe nyezi enye ọ ga-akọlụ ọkọlụ ugbogo ọkọlụ ugbedo ọkọ n'akụkụ ya ọ na-akọkọ ya onye egbuwele isi ifela na-emie ya wee sị mba na ihe abụrụ ife a ga-eme na ihe abụrụ ife a ga-eme ya wee sị ya na ya chọrọ sị ọ sị m na nke kasị njọ bụ na ya na-abụ na-anya onyinyo ya na-asị anyị na ịsabarụ for 10 days ọ sị mba na for 7 days si kedu ife ọ na-asịla asị na for 7 days ọ bụrụ for 10 days ọ sị m nne ka notisizi na nke na ya ma mpụ apụ na ya na ya ma mpụ apụ fapụọ ifela na-eme ịghọtago ọ na-akọgheli nka na-aba adọba uche ọ ga-aṅụgide mmanya ọ mara ụka afọ ya ịmagoro bido meghelibe enyezi enye mike ọkọlụ n'elu kọlụ n'ala tikwuo ihe ọ na-aṅụ ọ sị m ya wee sị mba n'ife abụrụ ife a ga-eme ka agbasa akịta na ọka dị tuele ọ sị m ọkwana ya ya wee kwa ya na a ga-agbasa ọ sị na o nwere ebe ọ na-eje aftrọn ya da eti ya ife ya wee sị mba na ịda asa arụ ọsị a kedu jọji ga-agbasafa maka na ya da asa arụ ya sị na ọ ga-akịta afọ ya wee wepụ okwu kọt eweelu jọji wee jụbịa ya sị ya ma eziokwu na ọ da asa arụ for 10 days ọ sị mba na ọkwa for 7 days anyị Chineke nna na ya gafeduro 7 days no 7 days chee Chineke nna chọrọ m ịchị ọchị hai nne sọrị ọ sị m ọkwa na ya si m jọji wee chịba ọchị gbadịdị ndị chịba nnọọ ọchị so jọji wee sị ya na dis woman sị na ya chọzi maka na ịda asa arụ andị na na-esogheri ụmụ nwaanyị n'ike n'ike ma ọkwa eziokwu
ọ sị mba na ya na-esogharị ụmụ nwaanyị n'ike mana ọ mara na ya na that girl the first lady gwalịa ife menu na-agwụ ịghọta kịta ya wee sị ya na ya ga-akpọ witness ọ sị ya ka ekwenụ witness ọ ga-akpọ ya the first girlfriend nke ọ hapụ wee chọta onye ọzọ ya wee wepụta nọmba sịsị kpọọ that girl na-akpọ ya kịta na ọ ga-ekwu the girl wee kwuo everything si na-enyi nwoke hai ike wee kwụla ọtọ wee gwụ mmadụ niile ọ sị m nne maka ondudi ya na-asị na o nwekwa ka ọ dị ịgbasa ya na nwunye maka na ya da asa arụ okenye ya ga-asabazi arụ ya kwesị ada ọbụrụzi ịsa arụ na ị na-akwụghalị na ị na-eli enyi na ofe onye agbago witness ịgbago na ọ na-ayọzi biko jọji wesa ha na maka ha jeche enyi eche ya kwesị ka a gwụpụta ya ebe a na nkịta na di ya na-ayọ si enyi a ga-asabazi arụ ọpụta ụtụtụ ọsị ya ka a jekwesa arụ o ịghọtago maka na enyi ya na-abịa ebirozi mana ọpụta ụtụtụ test ya asị ya na ya na-ejekwa ịsa arụ efifi ote every morning ọ sị bụ nne na this guy dị very general like ọ na-enye gị ego ọ ga-enye gị ife ịchọ mana mmadụ ada asa arụ mmadụ alaikịrọ mmiri kịka ya na-abọsi ebi m nke ihe osise na mmanya ọ na-aṅụkwanụ olu nọrọ ọ na-akọgheli ọ sị m na nke ikpeazụ kịta na nwoke nọ n'isi wedin fabial wee sị ya na deman rịpọtụrụ ife dị otu ya wee kọbalụ deman kọsịalị ya deman wee sị ya na nke nsa arụ bụ na obele ofe n'ịghọtago o kweghị asa arụ ịrụbịa na o ejesa arụ ya wee sị ya na ọ bụrụ sọ ịsa arụ na ọ bụ ọ nọrọ na-akọgheli deman wee sị ya ma ọ dịkwa shọ si yes deman wee sị okenye a ga-eme invite na o nwere ifefa ngwere ịghọta kịta na ya ga-akpụ ya ka ọ bịa ka amalụ ka detin si eme maka na ọdịman na organize adịman wee kpọnye wee bịa wee lute dat day wee nye mike adịman kpọrọ ya na fonu si asọrị ịgbara ife na mmadụ ga-akọ ọkọ n'elu ọkọ na anụ ịgbara out of point ọ da-akọ ihe agwali akọ enwere ike nye esi anya nye vote of thanks ọnya kwuo okwu ọnya kene ndị mmadụ ọ ga-akọlụ ka a na-agọzi ya biko weta mike ozugo MC a na-agwazi okwe n'ihe a nwaanyị wee sị ya mba ya mara ife a ga-ekwu ifesali anya mee ya wesị ka ya wepụta ya ebe a so nwanne m kedu ife ilo ọ bụrụ gị ga continue with such man like ọnya gbaghali ya ka ya na ya na-abụ ka bikwelu ọ bụrụ gị ga-eme ka ọnya jebele onwe ya bikos na ya mara ife ya na-alụsị n'ọdị regardless na ọ na-eme ọfụma na sa ebe anya na-edo dị ebu n'ọfịs ịghọtago ọ bụrụ na ọ da aṅụ ọgwụ na ọ na-aṅụ mana ịgbagoro n'ọfịs a na-alụ ọlụ ọfịs ndị ọ na-akọmandụ onye eme nke onye nke ebute fom onye nke nna amị nna onye nke na ịgbagoro ọ bụrụ ọfịs ebe a ga-adị nọli na-ede na-ewepụ mba nna anyị ike asaghị arụ for 10 days unu ekukwere m afọ biko nwere m ife gị ekwu na akpọrọ m afọ ọdụ bụ zip daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ